Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana Ugochi tubelu n'Oraifite. From Ibom, I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi dịkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ marriage and African spirituality part 3. Yes. Ihe anyị chọrọ ka anyị kọwara gị bụ ihe ị kwesịrị ịma gbasara marriage na etu o si wee bụrụ spirituality. Agwara m ụnụ na marriage bụ spirituality ka ọ bụ. Yes, maka na marriage bụ ihe of union of two compatible forces. Yes. Wee gwa gị mana ọtụtụ ndị mmadụ, especially ndị Igbo na ụmụ Afrịka ka ọ na-ewute m. Maka na anyị hapụziri ihe anyị ji dị ebube na onye hapụ ihe o ji ama mma ya rụọ. Anyị wee jezi na-eme emuleti ndị ọcha ịmara ha enwere culture, ha enwere value. I can tell you that missing words. Mana ana m achọ ịkọwara gị na kịta na ihe a na-apụ paket because na ha bastardize ya na ihe gbasara alụmdi na nwunye na be ha. Ndị a bụ ndị bidoro na-elegalize nwoke na nwoke, na-elegalize nwaanyị na nwaanyị. Therefore ha na-enwe shortfall n'ihe gbasara inwe mbawanye n'ihe gbasara their numbers. Ha wee nyezi ụmụ nwaanyị ikikere sị they can actually be a single mother. Ịmụ nwa na-akwụ ụgwọ na-akwụ nwa gị ụgwọ in order to fill the vacuum of that deficit ha nwere n'ihe gbasara ebe ọ bụ na ụmụ nwoke kwesịrị ịnụ nwaanyị anụrụ nwaanyị maka ha bụ ndị homo, ụmụ nwaanyị kwesịrị ịnụ di anụrụ di maka na ha bụ lesbian. Ha wee nwezie shortfall n'ihe gbasara ọnụọgụgụ ha ime increase. Ha wee mee encourage ụmụ nwaanyị gị sị na marriage enwere ihe ọ bụ kama gị nọ na be nne na nna gị na-amụ ụmụ, and ha mechaa ya mee law iji wee back ya up to the extent na those ụmụazị ahụ amụta by single parents na ị nwere ike ịgwa ha n'ihu na ihe ha bụ. Ịghọtara ya? Ihe niile na-abụ to encourage ụmụ agbọghọbịa ịnọ na be nne na nna na-amụ nwa. Mana I can tell you without missing words, Eze-Ana mma agwa nke bụ eziokwu, ọ bụrụ our culture, ọ bụ taboo. Yes, na mmadụ enwere ike ịnọkọta nwaanyị na ọ na be nne na nna ya na-abụsị ụmụ ọ ihere ịchọ jee jụọ nne gị na during their time ọ bụ ihe a na-eselebrate. Mana ị ga-afụ ọtụtụ ndị mmadụ gbakachagoro ute ha na social na life ha bịazie na social media asị gị who marriage help. Ị ga-enwere ihe eji marriage eme iji gbawa akwụna ịgbagodo akwụna gbatacha ego odu eji gị ka ihe mụtazie nwa onye ga-ene gị nka. Etu a ka Igbo culture si wee structure ya. Ụdị mmadụ na-etu a because of n'obigo ndụ nsọ ya na nwere ike ịpụtakwa na-asị gị gịnị ka Igbo culture bụ. Ka m kwụsị ebe a, ihe a bụ isiokwu anyị ji bịa. Anyị ga-adissect ya ma ọ bụ na anyị baa n'ime that lecture proper. Echefuna na anyị nọ na month of October. Our group ritual for the month is still ongoing. You can join us anywhere you are all over the world. Distance abụrụ ebere ya na ọrụ mmụọ anyị na-arụ maọbụ na aja anyị na-achụ na temple. N'isi ụtụtụ ejego dị nje chụọ aja n'isi ndị friends of the temple, children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission and consecrated group. Etu a ka anyị ga-emegide eti the last day of the month. Anyị ga-eje na mmiri were ihe ọnụ na-eri jee kpee ile ọma n'aha mmadụ dum mee saraka maka na Ọchukwu kere ihe dị na mmiri. Anyị kpọkọta na temple chụọ aja to entities of powers. Jekwazere ebe nchụaja gbuo ebulu mee saraka. Etu a ka anyị si emie. Anyị malitere ịchụ aja ihe karịgoro 3 years. We have massive testimonies. Nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. Ọ bụrụ na ị dị interested isonye na ya ma ọ bụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi a ma ọ bụ na ị chọrọ ka agbara gị afa miri emi, chat me on WhatsApp 08057837672 or 08138243871. Ị na-anya na screen gị ga-afụ numbers ndị a mkpọrọ. Now let's dive into today's lecture. Very long, but just pay attention. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ na alụmdi na nwunye bụ ihe dị nsọ ka ọ bụ. Ọ bụ ihe dị sacred. Ngwakwa gị bụ nwaanyị. Ihe dị chọ ka dissect ya little because no nwere ọtụtụ ndị ya watch na part 1 or part 2. Na alụmdi na nwunye bụ ihe dị nsọ ka ọ bụ. And gị marakwa na di gị bụ the priest of the house. Adị asụ ya asọ.
onwe ọkwara onye na ga-abụ priest ada abụ captain na ụdị ofu ụgbọ gwakwa gị na ọ bụda gị nwaanyị chọrọ ịnụ di gị malụ nọọ ka ị nyere nwoke a aka wee build future vision ya ihe ewuwe onye inye aka ịma agbụkwọ ọgba onye kpụ ya yes malụ na ọ bụ a man bịa nụta gị o nwere ihe o ji nụta ọ bịara ka ọ bịa zere agbụrụ na be nna gị ka o wee nweta ihe ahụ enwero na ngwuru na agbụrụ nke ha nya ka ọ bịara agbụrụ ụnụ ka o nweta ka ị wee sọpọtụ ya iji wee achieve his vision mara ya amarụ ya bụ ọkpụ onye kpụ ya nke ọzọ gị bụ nwoke mara na nwaanyị eji anụta abụrụ igori ego ihe imelụ bụ that small price imere nwere ebe o jere ọ bụrụ ihe ọwa ọtụrụ bụ asị ka agbakọrọ gị ego nwaanyị ejizu ya ihe akwụwụ ya ihe i nyere gị ihe a bụ ka ha lonuo gị lonin ka e nyere gị ya ka o nyere gị aka wee biuduo ya fuchọ onye akpatara nwaanyị a yaba ahụ ije gwa ndị nwere ọnwa onwe ya gwa ha bife enye ịghọtara ya maka na adị bụ anwere atụrụ ọsọ ngọrọngọ bụrụ onye ịtọ lonin nke lonu ya ma gị nwaanyị marụkwa na nwoke a bịa dutere ka inyere ya aka wee achieve vision ya ọ bụrụ vision gị ka a ga-achieve onwe ala inwelu ịtụ ya alụ nyewa nwoke nwe onye ya achịkọta ya mgbe ọbụla ị hapụrụ dị sistem eji wee mie chọzie ka ị kọlwa shot marriage ga-adị shambles and ị ga-elose the marriage and eluzo that marriage ị ga-ebe anya m mgbe gburugburu mgbe ezi dị n'ụkwụ kwọ nwoke na-agosi mmadụ nwaanyị pụta ụtụ je tuo ya afa nna ya aka ji ọfọ ụtụtụ ọma imenatara ya otie ya aka na azụsị ya oriakụ m ọsọ dị eme ọ ya adịrị gị mma gọzie gị otu a ka esi eme ịghọtara ya so ọ bụghị ana dị edo ready for some sickness edo ready iru nata isi irrespect ya forget nwere any reason inwe na marriage because ihe ebe anya m malụkwa na mgbe ọ bụ na marriage crash na nwaanyị na-ebekarị mana ihe nchọ ka nkụwa na agba nke ịtọ ya taa bụ malụ na nwaanyị isi nwa agbọghọbịa torugoro ogo si na marriage enwere ihe ọ bụ na ọ bụ slavery dị afọ ka ị nọ na be nne na nna ya dịka single person na-amụ nwa wee tabu mma agwaghị ya without wishing words yes tabu ka ọ bụ n'ala Igbo yes mgbe gburugburu nwata nwaanyị tụtara ime ma na-eji afọ ya agụ egwu na moonlight play ọ bụ ihe alụ ụnụ amụtazina ihe ụnụ na-eji amụta n'aka ndị anyarị ndị enwere kọlchọ chetanụ na anyị bụ ụmụ Afrịka ndị Chineke ghọtara onwe ya anyị wụ mba dị nsọ anyị wụ mgba nwere agbụrụ nwere etu esi ebi ndụ ịghọtara ya so ihe na-eme ụnụ aghọtara ọnụ ụnụ na-eji ahapụ ihe anyị ji dị ebube anyị bụ famili ezinụlọ n'Afrịka bụ ndị na-akwụ maka ezinụlọ anyị bụ ndị na-achịkọ ndị na-enwomi nwere ihe a na-akpọ nuclear family they don't care ha na-enwe ezinụlọ ha dị achịkọta mana anyị bụ ndị Afrịka nwere ihe anyị na-akpọ extended family anyị na-achịkọ ikwu na ibe ntị ọdị malụ na ọ bụ etabu na onye ọbụla abụrụ bụ bloodline gị imekọ malụkwa na n'ala Igbo na anyị na-achịkọ ezinụlọ o nwere ihe ndị emere ala ahụ na ị ga-eme n'ọdịnala Igbo etu Afrịka si ebi ndụ Afrịka allowed na-enwere ndị bụ great men for one reason or the other Afrịka na-eme accept polygamy maka na ọ bụ ụzọ esi ebi ndụ achara ejigo m ndị mmadụ nwere onye ga-enwere ike ịgwa ibe na akwụkwọ ndị ụka ọbịa na ebe o nwere ebe edere na Baịbụl maọbụ na akwụkwọ ụnụ na onye nụọ more than one wife oji ọkụ mgbe nwere ebe ọ dị ntị ọ dị yes o nwere ebe ọ dị however ọ bụrụ mmadụ niile ka emere ya all for great people great minds ịghọtago ka emere ya maka ya ijego na Baịbụl ọ bụgoro Abraham ahụ na ha na-akpọ Abraham na more than wife is it Solomon is it David all these people great men however ọ bụrụ mmadụ niile etu a ka ọ dị n'ala Igbo o nwere ndị o siri iyi ụwa ha o nwere ndị bụ nkwekọrịta ha na ọgba ndụ ha nwekọtara nke ụmụ mmụọ so ọ bụrụ mgbe niile ibi mma na ancient time n'ala Igbo o nwere ndị bụkwa wan ka ha nụrụ nwee ndị nụrụ ụba so mgbe anwa bụ mgbe anyị na-achịkọ enwere reason eji eme and those reason anwa ndị dị capable nwere what it takes to run it na run ya and gbara time mana ndị Igbo a na-agba akwụnakwụna ihe a na-akpọ akwụnakwụna nwa obodo dị na mba mmiri na Akwa Ibom ebe a ka e nwere akwụnakwụna mgbe gboo ndị Igbo before the war ndị Igbo a na-agba akwụnakwụna onwezi onye na-eme ya kpọọ ya akwụnakwụna maka na ndụ ndị saịdị ya na-ebi ịghọtara ya nwaanyị Igbo na-achịkọ mgbe ahụ ịchọ jụọ nne gị ma mata gwara m
by the time ị na-erute 40 years bụ na asụbago ka ahịa ndị na-abịa ịbịa n'oge nwaanyị dị ụkọ ijegoro be di nwee ka isi wee na be di ihe anụghakwa dị sharp sharp ịghọtara ya maka ihe na ndị a nwere what it takes na anụ more than wife one wee take away the reminders mana ndị ụka bịazi wee create water culture ha superimpose wee na ebe anyị nọ ịwọchi ya nọọsụ n'ala Igbo na Southern Nigeria ndị bụ Christians ka a na-agba akwụna a typical core Muslim states ije ebe anwa onwe ndị na-agba akwụna ịma nọ ndị bịara abịa because at early age ha abago n'ụlọ so mana ba ebe ndị ọcha bịa wetazie na ya ofu nwoke ofu nwaanyị anụchazie ndị a bụ remember ga-abụ mama ji emepe bia palọ ebe a nọ na-agba ashawo ka kpọọ ya afọ ihe ọ bụ a na-agbazi ashawo ebe a ka a nọ wee rezie nwa nwoke a mụtara ebe a ambrọba nwa nwaanyị a mụtara ebe a nwere ike ọ bụ ụkwụ anọda rosgel maka na ọ ga-ada ebe a afụ ka a na-apịkasị nne ya aka onye mama ji ọ na-azụ nwa gụwa na onwe gị dị na nwunye nọ na-azụ nwa na apụgo how difficult ọ na-adị talkless of ebe ọ bụ nwaanyị na-azụ nwa ndị enyi nwoke na-achọta ya na room ebe a ka anyị Igbo si nwee problem and ihe kpatara ya bụ na ndị a bịa akụziela anyị one man one wife ndị ahụ ozi reminders wee na-akọ ọsọ ọtọnọ ha nwụ ndị a gụwa na onwe gị a na-asị na anụ one mana di gị nwere side chick onye nọ na mama ji o bute ya n'aka mma ji ọbịa ka binye gị ya na gị nwa na onwe gị nọ n'ụlọ wee na-enwe ọtụtụ ihe dị iche iche ọtụtụ ụmụ ndị a mụrụ amụ enwere ebe a yere nke ha ịlụwazi ọrụ n'isi onye anwa ọ na-adị fọkwa maka na o nwere ezigbo identity ana m achọ ịkọwara the implication then ndị ọcha a na onwe ya bịa gwa gị because of na ha nwa mere ya na-eme nuclear family na-eme one man one wife enwee problem na be ha n'ọkwụ n'ime ha kụziere ndị mmadụ ịbụ lesbianism na iwu homo mgbe ha bụzile lesbian na homo ha nweje shortfall progress family because lesbian and homo ama amụta nwa ha amarago the shortfall dị ha wee mee encourage ụmụ agbọghọbịa tụba n'ime ụmụ nwa na nwa ụnụ mụta nwa gọọmenti a na-enye ụnụ stipends ịfụta ka ha si wee mee ka ha wee filuo the shortfall e nwere maka etu na ọtụtụ ndị a na-anụzibi ma ọ nwunye ohe akụnụ chọrọ ịmụta ndị Igbo ụmụ ọhụrụ ndị ehope ebi ụdị life a ịmadị ihe ha mere na be ha ya emekwaba ebe a because gradually ụmụ nwaanyị lose interest ihe gbasara ịlụ di na nwunye ha na-amụsizi nwa n'ụlọ yes then nke na-ewutekarịcha mbụ na onye ahụ amụzie nwa ofe ụfọdụ ndị gbachara akwụna ka nka nwere ihe ọ pụtara social media ọsị who marriage help o nwere ike ọ bụrụ na ọ crash marriage ọ pụtara ọsị who marriage help ọ na-edeceive young ones onye agbara ihe oje na-ege ya ntị maka na nke o mebigo nke pụtazie asịsị na-amụsịzi ụmụazị na-edestroy home anyị ma asị gị enubere gị isi isi na be dị ụpụta ị na-esi na be dị ụpụta isi na be dị ụpụta can tell you without missing words na nwa okorobịa dị sound ama abịa for you uchi ya children dị wepụta ama abịa onwe nwa okorobịa bịa na-eme a na-agụ na agị ya na ọ chọrọ shelter ọbịa ọ na-eri ego iji nwa nwoke gbasiri ike kwụna ụkwụ ya na-abụ ka nwa okorobịa anụbụrụ nwaanyị ya abịa for nwa na nweghịchi ụmụazị pụta at the end of the day that husband the guy is na be dị ụpụọ ndị ga na-abịakwa for you ga-abụkwa somebody's husband. Does it make any sense? You get that day, you do this na be the gbapta. A gbapta we end there up. What size somebody's side chick? Does it make any sense? So get can na check wala gebo. E gwana ko onye obo na discourage gi. Say na marriage e nwere ihe obo. Mo digi baara nga bagi bagwaria. Gịnị bụ agụ mgbe onwe gosi baara nga bagi bagwaria osi ke ụmụ nwaanyị anya gị si na be dị ụpụta. Onye na-agba gị ihe a na-edisi bụ ihe ebekwa akwa. Straight the too dry now. We know they bring shishi now. Everywhere they very dry. And they big at half. I can tell you. You get that on social media, even my boss, he got 4 to do them matter. And I'm going where they got come. Now one man on car. They are begging. They are begging for money. And some of them, once they depend on men on social media or elsewhere to feed them, they get you as well. At what another child. In a book or some in a city of Mutan way and then call kids without getting a or able to or that by show more is or a neginka or a motor zoo from when neginka. So talk with this mindset of neginka or on Israel, neginka. Or would them Motarezorias or what I saw Gana or be a neginka. Azorias. Then they can put the mindset there. Instead, may have our culture. Okay, money not under a man's roof. Borrow the second or the third wife. Raise your mazi.
nwoke ahụ enyere gị aka zụọ ụmụazị. Kwụsị na discourage ụmụazị. Ịbụ nwatakịrị irugo 18 years, irugo 19 years, irugo 20 years, esi na ịma anụ di mana ị na-enwe oyi nwoke. Ịya anụ di mana ị nwere oyi nwoke, esi na irugodo gị na onye gwara gị. By the time o ruru 20 something years, o doo gị anya na Calabar bụ nnukwu obodo, ịfụ na ọ dịrị izi. So ọ bụghara na itoru gị ime oyi, itoru gị ịnụ di. Ntị ọdị. Kwụsị na ige ntị na ndị a na-edisive ụnụ, edisivecha ụnụ, at the end of the day ihe ebe akwụ ya. Gịnị ka m na-ekwu maka ya? Were okwu nke nwa nke mmadụ mere ihe. Ihe a m na-agwa gị bụ ka ọ dịrị gị mma. Ịṅakwa na ntị ndị na-asị na marriage enwere ihe ọ bụ. Ịfụga na onye ọbụla nwere the same vision na-eje ebe ị na-eje. Also, ya bụrụ na ya abụ second wife, na ya bụ third wife. Grab ya tata with both hands. Mmadụ sị na o nwere ihe ọ bụ. Ije na onwe gị n'iyi, na-achọ onwe gị n'iyi, ị ga-ebekwa akwa. Mgbe anwa ndị a na-edu gị na social media ị na-ege ntị, they will not be there. Agwaghị ahụhụ ha na-ata, street dị very dry now. And ka iweta ihe ebi ndụ dị njọ. Ka e wee nwee ike nye gị ego ihe ejigbo egote ọgwụ wee nye nwa gị. By then, onwe onye nyere ozi gị, ọ bụrụ ajọ mmadụ. Mgbe ahụ ịchọba onye ya asị na ọ bụ ajọ mmadụ maka ihi na o nyere ọgụ ego ka iwe na-azụ ya children. Yes. So gịnị ka m na-ekwu maka ya? Ọ nkwa ndị wụ barịanụ because of na enwere ihe ha nwere ike ime. Mana ịkpachakwara anya sị ka ị bụrụ single mother. That's my point. Especially when you are broke. Ị na-ehe opportunity of brothers and sisters and friends gị ga-enyere gị aka zụọ ụmụazị. Who sent you? Ka m kwụsị ebe inwe ajụ na nkụzi a chat ya m na WhatsApp 0805-7837-672 or 0813-8243-871. Let us pray. Ekwere m na Chineke. Ekwere na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị. Ezi m ụzọ m ga-esi n'uwe ya n'ihi na ọ masịrị ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessing of Chukwu Oke pụrụ ime ihe be with you all. May the God of Africa protect you all and bless you all now and forevermore. Ya gazie.